Adam nwanyị na-esi iwe nne kedi. Ọdụmma. Woo, anyị ga-esi nne ihe anyị ga-esi taa ịkọ ọkụkọ. Ọ bụ nri ndị Igbo na-amasị ndị mmadụ, especially ụmụ nwoke. Ụmụ nwoke like ya, mana ụmụ nwanyị na-like ya. So anyị eshiko gị. Hey. Kita nna kotu obe papa. Anyị nwere kolo na-atọ. Anyị ji kotu, anyị ji organish anụ. Ọ maka na ka o mee ya ka ọ chaa acha ka ọ dị mma n'anya. Yes, Adanna ikwutelie. Whoa, ọ makwa iwe dị mma, nwekwa onye amara iwe dị mma. Ị ga na ichiche enye ọ bụ colorful, ọ wee dị appetizing ite anya. Adanna ọkụ ya ọ ya atọ ezigbo ụtọ. Ne onions a ejighị aga n'ishie ifuru ya. Nke bụ nke purple color onions, red onions. Nke a bụ white onions. So nke Adam na-akọ ọtụkịta bụ ọ bụ red pepper, yellow na green. Nya aka ọtụcha anya wee wụnye anya na ya nwezie kọlọ dị iche iche, ọ na-adị mma. Adanna be anyị esichego iwe na-ekezi, o mechego iwe niile. Daalụ nne ị na-eme. Wow, o kewego iwe nekwe garnishin ome. Wow, nwekwa ihe nwa amara eshi n'ụwa. Nekwe ni garnishin chai. Wo nne momi o. Ndewo. Wo nwere iwe nwa amara esi amụtagokwenụ m nwa. O Chukwu daalụ. Chineke bi n'eluigwe, tanksa. Mekwele ndị ọzọ ka ha nwee ezigbo nwa. Ịmụta nwa, sụọrụ nwa gị Igbo bụ onye afọ Igbo ka ọ wee mata ebe o si wee na-eme ka ezigbo ndị Igbo. Daalụ.